Afamu Chief Ejimofo Akwobi Igwe Odammili Ejo. Ana m ekene ọraneze ekene nwoke na-ekene nwanyị wee wele ma afụfụ aka wee na-agwa onye ọbụla na 25-26 November bụ mmemme awamuji Ogwu mbọsị eji echeta Ogwu mbọsị eji eli olili ya mbọsị e na-eti otito mbọsị ụwa niile obodo niile dị gburugburu ji abịa soro nwa anwụ ndị ọrụ ụlọ ọrụ ma nwoke ma nwaanyị akwata ibe egbu anụ na-eti egwu na-enye otito na mụ na-eme ka m gwa nwoke na nwaanyị ebe ọ bụ na isi abịa ma ndị ya abịa ma ndị ya na-abịara ọnụ nọ ya adịlịva mma mbọsị ahụ onye ọbụla kwee n'ogwu sonyelu n'ogwu nọ ya adịlị ya mma ma ndị n'obodo oyibo ma ndị nọ Naịjirịa ma nwoke ma nwaanyị ma okenye ma ụmụazị na mbọsị ahụ na anyị na-eme unu invite ka unu bịaba 25-26 Ike Munando back of